osisi a na-akpọ ọgbụ ọnwa ọgbụ kwuru n'okwu nna anyị so nwanne m nwoke ya metara asị na ọ chọrọ egbunye ya ọgbụ mgbe anyị mekwughasị anya egbunye na a na-eme ọgbụ ihe o rere nso egbuo ya so emechara egbuo onye ya ọgbụ nwaanyị were iwe jewa si na mbụso egbu ọgbụ na a na-akpọ ọgbụ isi so si ka ịkọwatakịrịla anyị ihe gbasara ọgbụ ahụ ọfụma. Ọ dị mma mana nwere obe azịa nọ ya mgba nke ọ sị na n'ọnwa ọgbụ kwere n'ikwu nne ha nwanne ya nwoke sị na ya egbu ọgbụ nwanne ya ma nje n'ikwu nne nje gbuo ọgbụ ọ bụ na ọsị n'ọnwa ọgbụ dị na be anyị mana ọ bụ na ọsị na nwanne na nne ochie esi na ya egbu ọgbụ ahụ ọ dị iche mana ọsị n'ọnwa ọgbụ dị n'ikwu nne ha